Ifenkili Podcast. Ọhaneze ndị Igbo ekele m unu ka onye chiri ya zere nke onye na-emekwa n'elu ụwa ya gaziere ya. Anyị na-anabata unu na ihe omume anyị nke anyị na-akpọ Ifenkili, ebe anyị na-ekwu ka o si kwụrụ. Aha m ka bụkwa Ezinne Okenwa, kpọọ m nwaada Igbo, aga m aza gị aza, ga kpọọ m Ọlaedo, aga m aza gị aza, ka kpọọ m nwa abịrịba, ndị abịrịba ji eje mba, agakwa m aza gị aza. Enwekwara m aha ọzọ nke na-ewizikwa ugbu a na nwatakịrị mara mma ka ndị ọcha, mana na enunu mmanya wụrụ m onye ojii. Ile anya n'aka nri m n'aka ekpe, ị ga-ahụ ụmụada Igbo ndị anyị na ha na-eso eme ihe omume a, ha na ebe a taa. Ilekwa n'anya ị ga-ahụ onye ọbịa anyị, mana achọrọ m ka ndị anyị na ha na-eso eme ihe a ka ha kọwatụrụ ọhaneze ndị ha wụ. Adaure, kọwatụrụ ọhaneze onye elu. Ọhaneze ndewo nụ. Ndewo. Aha m nwaada Adaure. Daalụ nụ. Adugo. Ndewo nụ. Ndewo. Dịbanyị mama nụ. Mama. Aha m wụ Adugo. Ada ọhụhụ. Ọhụrụ ụzọ. Adugo London. Ndewo nụ. Ndewo. Achọrọ m ịnabata onye ọbịa anyị, nwanyị mara mma. Ilekwana ya anyị ga-ama na black is beautiful. Ị na-aghọta? Nwanyị mara mma tozuru etozu, nnukwute nwanyị. Ma ọ bụghị onye ọzọ m na-anabata, ma ọ bụghị Honorable Margaret aka Sugar. Kọwaziri ọhaneze onye ewu. Ọhaneze mama nụ. Ndewo. Aha m wụ nwaada Margaret Ngozi Ohere. Awụ m nwa afọ Ibeko. Adukwe jeje mba. Ada Ibeko. Ogologo. Ugo bụ ọla. Anani mụọ. Akụkọ anyị ji buru bịa ebe a taa bụ akụkọ ọnwụ. O meela ememe onwe onye na-ekwutokwu ya, mana anyị chọrọ ka anyị kọọ akụkọ ya taa. Ma ọ bụghị akụkọ ọnwụ, ma ọ bụghị nke a na-ekwu ihe gbasara anụ, ihe ike, ime ihe ike nke dị na etiti ihe imekọrịta enyi nwoke na enyi nwaanyị, ma ọkwa na alụmalụ di na nwunye. Ile anya na society anyị ugbu a na obodo anyị wụ Naijiria ma obodo ndị ọzọ, ị ga na-anụ akụkọ dị iche iche. Ịnụ na partner onye nke a ma nwunye onye nke a ji egbe gbagbuo di ya, ma ọ bụ anụ na onye a ji mma sụọ enyi ya nwaanyị, ma ọ bụ anụ na ha na-alụ ọgụ emebirịta onwe ha ihe ọbara, ma ndị ga-eji mma gbuweshi onwe ha isi, ma ndị ga-eji bọtụ makachichi onwe ha ahụ. Anyị sị ka anyị ka akụkọ a taa ka anyị mara ihe na-ebutenu ihe ime ihe ike a n'etiti enyi nwoke na enyi nwaanyị. Olee ihe i were ikwu? Okay. Ama m ihe m ga-asị na ọ the actual thing na cause the problem. Maka mgbe ụfọdụ m na-ahụ ya n'ọwụ inferiority complex. No complex matter. Because onye nwoke ga-achọ ka ọ dịrị ka onye nwaanyị, onye nwaanyị achọ ka ọ dịrị ka onye nwoke. Two captains cannot be in a ship. So, ọ na-awụ, ọ nwere ụfọdụ ụmụ nwaanyị na-anaghị eteki correction. And ọ na-afụ ụmụ nwoke ọfụ. Most of them amaghị otu esi handle some certain things. O kwesịrị ịwụ ị na-agwa nwaanyị ihe, gị mara that na ọwụ nwaanyị ka ị na-agwa ụgwọ ọwụ nwoke. Otu mgbe ụfọdụ ụmụ nwoke anaghị tolerate ụdịka ihe ahụ. Ha na-ebelieve that na ọwụ ka a kụọ ya ihe. Ka ọ mara ihe. Yes, ka ọ mara ihe, ka a kụpee ya ntị ya, kụpee ya ụbụrụ ya. But owu otu ọ na-adị. So, ihe mụnwa na-ekwu, onye ọbụla kwesịrị inwe ndidi. Ọ ndidi ka eji eso ihe a niile a na-eme. Maka ma inweghị ndidi, mmụọ ọjọọ nwere ike kwara gị ga-agbuo onye nke ọzọ. And igbu ha ele ọhụrụ na-asa nkụ ka ị ga-enweta. Exactly. You understand? So, anyị gacha ya alọta, ị ga-awụ the same thing. Yes. And another thing na ụkwa enyi. O nwere ike gị nwee enyi gị kọta di m mere nke dị. Enyi ahụ bụ onye ga-achọ dị ka ịpụta from ebe ahụ. Ọ ga-achọ ka ọ dịrị ka gị nwa. Ya sị ị gbachiri nkịtị, were ihe ka ụwa ya isi ka o nwee ike mara that na ọgụ nwa nọ there. You understand? Most times ọ na-awụ enyi ọ ya wụrụ ihe letere na film na ihe onyonyo nke TV. Yes, ọ ihe nwa nwere ikwu na nke a. Adugo, lee ihe i were ikwu. Nne m akụkọ juru eju. O juru eju. Ka ile anya anyị si upbringing na-eso etinye aka, maka na ile anya n'etiti anyị ụfọdụ ụmụ nwoke ha nọrọ n'ụlọ na-eme ihe na-ekwesịghị ka ha mee. Enwere ike nne na nna ha agaghị agwa ha lekwe
emezi n'otu. Enwere ụmụ nwoke na-akwụ ụmụnne ha nwaanyị ihe akụcha mma ha ga-anata makwa na dadi ha alọtasị ihe mekwara na nwaanyị a ọ dịghị mma, ha ewere aka ahụ gawazie. onye ji aka ahụ too ọ lụbata nwaanyị n'ụlọ ma ọ nwee enyi nwaanyị adịghị obere ihe chema the best way o ji correct ya wụ ịkwe ya ihe ọwụ ihe ọwụ ọzụzụ azụrụ mmadụ, so ọ na-esokwa akọsụ ụdị ihe ndị a ị na-aghọta. Okay. M ga-asịkwa na ihe na-esokwa ha akọsụ ihe ndị ahụ dịka ibu upbringing na-eso akọntrolu gị anga ị na-aghọta. Ụfọdụ na-efiri na ha wee iwe ọdịghị dịka ha na ha wee iwe like ịhụ mgbe m na-ewe iwe na ama m na-aghọtara aka n'ofeto chefuo that na ị kwesịrị asonye toro eto ihe a na-asị maturity ọ bụghị about numbers. It's about how you're able to control yourself, your emotions. Do you understand? Ote na na-ewe iwe. Ị na-aghọta anyị na-ewu mmadụ onye ọbụla na-ewe iwe. Ihe gị control kwa na otu isi ewe iwe. Ị na-aghọta anyị mana yes ụmụ anyị na-agba ọnụ. No doubt about onye ọbụla ike anyị ọnụ ka anyị nwere. Ị na-aghọta. So the best thing gị shinga ahụ pụrụ onye ahụ ka udo oche because o nwere m ya akụcha onye ahụ taa gị bịa regret ọkwa ime onye ahụ dị ka ị jụrụ ya onye ahụ adasara ya wụrụ ọnwụ. Ị na-aghọta. Ekwe ndị nwekwanụ na mebi n'ụlọ ha mpa ha na-akọ mma ha n'ọ ya is the right correction. Ọ dị nọ ka m nụrụ ya dị ka mmadụ na-agwa m dasị na emanụ kpọ nwe ya na-aga health center nke anọ n'isi ebe ego ime immunization na ọnụ mgbe the man na-agwa nwa ya nwoke na onwe ihe nwaanyị ewu na nwaanyị mee ya ene ha na ya kwụọ ya nwatakịrị ochite na nwatakịrị ahụ na-akụziri ya ụdịka ya na maybe imagine otu nwunye onye ahụ nọ n'ụlọ ebe na-agwa nwa gị nwoke na onwe ihe nwaanyị ranshi ihe kwụọ ya ihe tigbuo ya nwa na ha etola ụdịka osusu ahụ na-aghọta ya otu ahụ na onwe ihe nwaanyị ewu otu ọbụla o si mee gị kwụọ ya tigbuo ụzọ gboo ị na-aghọta. So mezie na imagine so ihe achaghị ndị na-esocha nọ na-akpatacha ụdịka ihe ndị a. Mana enwere m ajụjụ maka ịma enwere ụmụ nwaanyị na-asị na ma enyi ha nwoke a na-akụ ha ihe ma lọvụ gị ha. Enwere ndị ahụla m mmadụ egi alụmọ na relationship oshi na relationship ọ nọ fụọ a na-ajụ ya sị ọ gịnị mere ma ihe this guy mepere ọnụ kwuo na enyi ya nwoke a na-akụ mbọ na-aṅụ ihe na enyi ya nwoke a na-akụ ya ihe ana bikos ọ na-akụ ya ihe na ọ lọvụ gị ya ka biko ka ihe nwere ikwu nyere ụmụ nwaanyị na-eche echiche maka na ọ nwere ụmụ nwaanyị na-eche echiche amarala m mmadụ because ọ gwụchara na onye ara ga-achọ ka akwụ ya ihe ole lọvụ nọ na ịkụ ihe mama akụ gị ihe mama emefu gị ọbara akụgidekwa na akụgbuo ya oge you understand? Exactly. 6 feet. O nwere ya bụ na ọ na-agba ọgwụ. Ma ọ na-aṅụ mkpụrụ mmiri ịkụzi dete na agụwa ị na-akụzi enwere ike ịnụ ugbu a na gị hụ onye ahụ ebido bewe akwa gị jụọ ya gị na-egbu gị akwa ị ga-ama na ihe ọ nwụrụ anwụ. You understand? And ịbịa kụzie ya ihe obi atọ ya ụtọ n'ebe onye ya. Yes. You understand? Like I have a friend nke ya ma if she wants to have sex with the man and the man doesn't beat her, ọ na-atọ ya ụtọ. A ga na-akụ gị ihe na-ata gị onye ike jiri gị ụtọ. You understand? Yes. So ihe a fantasy nke ya nwa nwekwa ndị na-aṅụ ihe. You understand? So onye ọbụla dị iche n'iche otu nọ na enweghị like otu na onweghị like mụ enweghị m like nwere ike m chọ ka pigbuo m before m ejikere gị ote. Ndị mmadụ nọ n'ụwa but the only thing na mana ya ha adịghị mma ọ dịghị mma ụtụga ihe ndị a na-awụkwa like you said before upbringing. You understand? Enwere ndị na-awụkwa nọ na family kwa a na-abịakwa ị ga-ahụ mma na-emekwa the same thing ya sị di mmekọ ụmụ ihe dị iche adịghị ya were datin to nwaanyị na-ele ya ọ dị nnọọ. You understand? Ọ pụtakwa hụ na nwoke a na-akụ ya ihe ya sị mpa m na-akụ mmanya ihe so nwaanyị ga-akụ m nwaanyị. You understand? So ọcha ihe na-akọsọ ụmụ ihe ndị a dịka ndị a need therapy because maka na ọ dịghị normal because ọ gwakwa ndị ewu
ha like akọcha ha hazie ha gift na ha agụla the only time nwoke ahụ eji enye ha ihe teke ịma bịanye lewe ha ya n'ihu one dinner date one shoe one cloth na nghọta o nwere ndị nwa mgba ka ha na-eji enweta ihe ndị ahụ niile ọ bụ eziokwu like enwela m guy bịa ebe elu m sometime mgbe m ka nọ skuul ụmụ dike di guy erute naanị na ọ kpọrọ m nọ na skuul ya akpọ m epik m kọlụ m ya chọrọ m bịa na my family house anọ m dị ya paakị moto ebe a na-eche m mgbe m pụtazi hụ kọlụ ya ma bịa gbagharịwa ya sị enwekwala iwe ama m na ịkpọrọ m o ji ọzọ gbanyụọ fon ozugbo m na-akwụsị na bọs na Opet junction na-abata lekwazie ya n'ụzọ m nụrụ na di m maazị Chineke mee tiwe mgbu so what's this na mpe ya na tolerate nonsense from the mother ihe ahụ kwuru okwu ya you understand na mpe ya na tolerate nonsense from the mother so na ọ ga tolerate nonsense from ọlụbede ga-alụ masị ya akara anyị dị ọyị anya babeghị aba ya dịrị otu ịba agasịrị n'ikwu a ga-eji ikwe na otu ahụ ka ya agba nshi end ya even onye ọ lụrụ up to today ọ ga-akụ ya ihe because mpe ya na-akụ mme ya ihe ọ na-akụtụ ya pụọ ya n'ala yes then ha bi na ebe gọọmenti college so ọ na-eme ya ụmụ skuul na-ahụ n'ihe na-eme that time you understand so the thing bịa eme mụ amasị si mba ha ele ebe a enwere akụkọ m nụrụ na TikTok so I think enwere one girl kpọtara di ya ọ chọrọ ịlụ okay mba the guy kpọrọ enyi ya nwaanyị kpọgara mma ya ọ chọrọ ịlụ ya so the guy ọ lụkwala na nwaanyị before mana according to the girl ọ maghị ihe mere the first wife but the first wife just too more so amaghị ihe mere ọ kpọrọ ya gakwuru mma the boy ịma like 2 days to wedding their traditional marriage mma the boy agakwuru the girl rịọwa the girl na ya biko na ọ lele anya na ọ wee ezigbo mmadụ na ọgbachi ya nkịtị ka ọ baa marriage a na ọ wee ewu a wicked person na ya nwakwala ma baa marriage a with nwa ya maka na nwa ya dị very violent na first wife ya na ọ yawa ji aka ya ọ kụpụrụ ime abụọ aka o ji aka kụpụ ya ime abụọ onye the woman nọ na 6 feet ọ ka nọ ọ nga ọ kụgakwa ya ihe ka the woman nọ nwụọ ka first wife ya ọ chọrọla nwa onye ọzọ ọ na-aga elu ka o bidokwa ebe ọ kwụsịrị ọ mmadụ boy na onwe ya ji ụkwụ ya abụọ gakwuru the girl si ya ọ gaghị ekwe ya ọ baa ụdị marriage masị ngwa o ruola ugbu a ọkwa the first one anwụọla mana mgbe nwatakịrị ahụ dị obere kwesịrị iji control ya ejighị ya nwatakịrị ime ihe otu anyị ụmụaka na-eshi ọnwụ nwere ike eme ihe otu anyị ịtapụ ya ọ nwatakịrị o nweghị ihe ọma ọ nwoke otu aka ha kwesịrị isi aka ahụ too ya akụkọ ị na-akọ eche m nọ na-anụ ụmụ nwoke enwere ụmụ nwaanyị wụ o ji aka enwere ụmụ nwaanyị digidere arụwa ala ha dị wicked gbaa ma vụọ ọnụ like gbaji n'obi kachi kameshi tuo kachi n'obi ha weta nwoke ha na-asụ onye ahụ dịka akwụ a ga-asụ gị sụọ gị sụpụ gị dịka akwụ o nwere sọmọfụ ụmụ nwoke ịkụ nwaanyị ihe ọnụ ọha niile ya obereze nwaanyị ha lụrụ alụbata ute ekwensu enwere akụkọ ndị nụrụ the girls is nwanne ya nwoke elder brother ya na-akọchakụ ha niile ihe n'ụlọ so ọ ga-achụrụ na nwaanyị na so that day ama m ihe mere ya na enyi ya nwaanyị sego o were aka ntị mmadụ gị ga-akwụkwere ya dịga lebusego dị fon ya tọrọ ya the boy that day nwanne ya si asị na ịzụrụ nwoke ọ nwere aka o ji akụ the girl kwụrụ the boy ịma otu o si dịrị n'ebe nwoke nọ otu o si dịrị ebe nwaanyị nke ụmụ nwoke ka m garịrị ugbu a now nke ụmụ nwaanyị na-akazi nke ụmụ nwoke yes because nke mere 3 days ago inside ebe mbi a woman kpọrọ di otu a
o suru ya ihe tinka suru pan n'ụmụahịa yes sucha the man nani ya phone ya the man net chere ya phone ya because imagine ebe nwaanyị na-akụ nwoke o mechara ya akwụkwọ atọwa the man net onye na-enye ya mmiri ozi ndị nọọsụ bịara that area ebe tapụwazie the man ya you understand the woman kọchara ya happy ya were the phone next day the woman na-eburuzie moto bịa ka ọ kwakọrọ ngwongwo niile the man nwere ọ kwata ha niile la na marriage agwụla na ihe niile agwụla ebe ọ kere akwụkwọ ya bịa bido ịkụ the man ihe again ụmụ nwaanyị ndị ọzọ agbakọtazi bịa kụzie the woman ihe buru ya luo n'ala jụrụ ya gị na-eme ya gakwa nwanne ya na-eji escort aga ya bịa sevo ya bịa rescue ya na na-achọ igbu ya egbu you understand now but onye nwa kọsụrụ that problem bidoro ọgụ onye nwa ịlụtịgị gị ka ịkụgbuo ya ịbụ na ọ pụta dị ma pụọ dị ma kporokporo n'ala ndị ibe gosi onye pụ mmadụ kporokporo n'ala apụọ ya kporokporo n'ala dị ma na-eti hepụ emeka ya tọmọchịsị omegbu ume mgbe a mezi ikpezi dị ikpe dịma na otu akoshi na ụjọ dị ebe ahụ nọ onye akwụ onye ele ya anya otu akoshi nọ ikwu onye dịma na ahụ na shegi ya na-alụ ọ dị na nwoke dịrị na nwaanyị you understand onye ukwu nwere onye nta nwere just mgbe ị rutezere onye wụzi maachị gị na ya unu akwa ahịa power jam power so si ka m jụọ kee ehi iche na tigbo ụzọ ugbu a na awụziere dịka ọdị modern pattern na relationship ka ehi iche o siri ike o ndị mmadụ si ọ dị ike maka ịma ihe ọjọọ na-atọ ọchị sometimes ọ na-awụ like ekwuru before enyi sometimes ọ na-akwa ihe letara na TV because these Android phones enwere now emeela anyị na-ahụ a lot of things exactly you understand so now anyị amakwa gị ma fim a na-eji ugbu a ma na-eme ya educate ma na just scatter everything now ọ ihe letara mgbe ụfọdụ na-awụ ihe na-awụ problem a na-eji na-distract ndị mmadụ enwekwa onye kwetere nọ ka ya na mmadụ ibi ya na-adị na mma peaceful enwere ndị na-like gị peace naturally enwere ndị na-like gị peace ha was scatter ngwanye you understand na enwere m onye ewu nke ya ma wọ na-ehide n'ụlọ ya chi jilatawa otu a ya agba ofu enyi ya nwoke na ya ya si nwunye na ọ na-abịa ya agbapụ from the house you understand so all these things na water peer group you understand so you meet onye akọrọ ga another thing gị meet onye akọrọ ga another thing from there problem apostola ma nke letara na TV you understand so onye nwa ihe mụnwa ghọtara na ọhịa na-akọsụ problem ndị ahụ ma ndị nwekwanụ economical stress maybe pressure otu ebe niile tachiziri eze otu nga niile takachiziri eze ugbo onye ọbụla ahụ na-afụzi onye ọbụla gaa n'jim ahụ na-afụfụ gaa n'jim ewere punching bag waya tipi ọnwụ mmadụ ike iji akụ enwere nwoke shiri ọrụ otu a lọta enwere nke nwaanyị na-adọkachịrị ya ahụ enwekarị gị kama ị ga-agbakwanụ nkịtị ihe anya hụrụ na-ewe obi iwe o nwere ụfọdụ ụmụ nwaanyị ị ga-ama na iwe ti nwoke ka kwuchie na atọ you are not going anywhere banya na shirt bachichara ime ga-expect a ga-apụzara gị n'aka dịka otu kwara na social media na it's true ọsọkwa ya dị nọ ka toxicity ozi the deal ugbu a ihe ahụ ndị ha pụta ha si ekpekpala kwechiri ụmụta mba no grief for anybody na ya nwekwanụ ndị ọwụ oke pride ịma enwere ụmụ nwoke wụ na their place a ga-asị
nwaanyị ga-enye ili down serve nri, nwaanyị ga-eme nka so ọ pụtazie n'ezi hụ that na enwere ndị a na-azụghị otu ahụ iwe na ọnụma na-ewe ha ịbazie relationship with that kind of person. Okwutu obere okwu ọ ga-agwa gị ka jụwa ya anya sị that n'ebe ishi amaghị ihe eji nwaanyị kpọrọ side ishi ya wuru oke pride and ego or whatever. Efilizie that na maybe nwaanyị nwere ike gwa gị sị nne ihe imekwara na ọ dịchakwana gị mma gasị onyekwa nke egbe gwa m who are you to tell me that kind of rubbish. Otu ahụ ọgụ esula mgbe gị lụsị ngwa afọ m si na gwa onye ndị na-adịghị ihe ha eji nwaanyị kpọrọ because e nwere so many places ịga ha sị gị sị ọkwa ụmụ nwaanyị ọ dị ka gụwa na si hụrụ nga papa mmadụ na-agwa ya sị enwe ihe ọbụla nwaanyị mere gị ịkụwa ya na ghọta ụmụ ihe ndị ahụ ya wụ n'ụlọ ya ofile nọ ya wụdiri everybody should zụcha ụmụ ya. O wechara nke na-eme na ụfọdụ ndị anaghị ama nwaanyị kwere kwu okwu anọ ọwụ gịnị o nwere ụmụ nwaanyị ọnwụ na-eji aka ha kpata ihe nwoke na-eji akọ ha. Nke mbụ nwaanyị na-anọ na di ga na-achọ di, nwoke na-anọkwa nna nwaanyị ga na-achọ ụdọtugbu ana m nọ abụ m nwunye mmadụ foonu m mee ka na-akpọ nwoke ọzọ n'ihu di m ebutela m ihe ga-eme oge chekwuo m ihe o nwere ndị ọwụ ọ na-ekwe ha odidi mgbalekwa ihe mere na Facebook nwaanyị akpọrọ di ya ọkụ nke onye amị ọkụ ka ihe di ya mere ọ si di ya na-akụ ya ahịa si kemgbe ha lụwara sị ụta ka akụ ya ahịa everyday. Story nke mbụ epụ ụzọ dị ewu maka na ọ hụrụ onye ka m na ọ hụrụ pikchọ nwaanyị ọzọ gba ọtọ na fon ya ọmụnye ya ọkụ. Ụfọdụ ihe emeela enwekwa onye na-ekwu okwu ya manipulations ụfọdụ ihe emeela onwekwa onye na-ekwu okwu ya ewerela ụmụ nwaanyị n'ihi na nwaanyị nwoke chatịtụrụ gị na Facebook sị gị how are you doing dear? Di gị ma na di gị wụ akaụntụ gị na Facebook ka ọ dị ya dị na fon ya ọgba screenshot ọgbatịa shiri ụgbọ ọrụ ya lọta ya ọchụwa gị onye wụ onye dịka chọrọ ime explanation ọ zaala gị o nwere ụmụ nwoke ọwụ ha sị gị ụta m lụrụ gị ọnanya m ka ị ga na-ekele ma ebe na-arụ ọrụ atụpụrụla onye ọbụla ekekwala onye ọbụla ọrụ ịbụrụ ahụla m nke oke esi mmadụ datina ịhụ akaụntụ gị na m ga-enwe paswọọdụ your Facebook profile ihe ọbụla wụ social media handles m ga-enwe ihe ọbụla anya wụ manipulation ha a na-ekwu okwu another thing notice gwa na-eme ihe ndị a na-akọsụkwa problem ndị a na-awụta unu gbaghara m o bọtọ ndị chọọchị na-eso etinye aka. Yes na achọ m agabeghị m ebe ahụ aga ndị chọọchị na-eso chọrọ ịbịa ịfụta gị bịa gwa pastọ sị pastọ biko lekwa ihe di m mere pastọ sị gị ọ ga-asị gị ikpe ekpere esighị ome gị mekwara enwere some pastors ha sighị ome gị mekwara enwere otu nke gbara m n'ụwa na m dịrị ike afọ ndị mgbe m ka bi na my family house na my father chọrọ iji m eme ọgwụ ego you understand na m gbawacha otu okwu m ha na my father chọrọ iji m eme ọgwụ ego masị ya oji m eme ọgwụ ego mgbe ha ka dị eme ya wuru gwa m tolitere ya wazụkwara gị ọ bụrụ na m getara ihe ahụ okwu m gara epu ụzọ ga gbuo my father. Yes na. Do you understand? M gara epu ụzọ ga gbuo ya because that thing now ọ gwara m trigala something you understand. So ọ bụrụ na ọ the kind of person m bụ m gara epu ụzọ ga mee ihe ahụ ya nwa na agwa m na my father. Gị yuzuzere ndị after all katatala. Now enwere ụfọdụ ndị di ha ọkwa ihe pastọ gwara ha ka ha na-eme but ọ bụrụta na anyị niile ga-efolo wacha ihe pastọ gwara anyị ọ bụ onye ga-ebi na marriage ya. Enwere ụfọdụ pastọ bịara nọ ka ha ọwụ gị mmadụ
You understand? Pastọ wụ mmadụ n'onwe ya. Ọ na-eme mistake. O nwere ike ya eme mistake ya gwaga Ọ na-eme mistake. ya hụ another thing. Sị o nwere ndị kpọrọ onwe ha ha na flash Chineke ọkpọ ha kpọbe ha yes. But ha agwaghị that na ha na flash. Yes, it's true. Pastors need to destroy your home. Amami na ghọta. Some of them wụ nọ ha niile enwere plenty of them Chineke kpọrọ truly. But o nwere ndị na flash Chineke ka ọkpọ ha. Ọbịkwanụ ha a na-enwekwa reason okwu ọkpọbe ha but ha nwere lezi anya because ọkpọbe ha ewezi aka ha kpọwazi onwe ha. You understand? So ọ bụrụ na some of ụmụ nwaanyị ga-ebido ya aka na otu esi aga gị meet pastọ kọrịa ihe ụmụ akụkọ nke m nụrụ the other woman gara aga meet nke a bụ vidio na m ledere sef na ọ ga-aga meet the pastor say pastor this pastor that pastor this pastor na-agwa don't worry ọ pastor na-agwa ya ihe ọ na-eme ịma this lady agaga bụrụ ofu ala ha change the document were nye pastor kpọọ pastor n'ihu di ya lọta ya were dị akwụkwọ dọkụmentị ala nye pastọ ọgwadịghị di ya n'ọhịa o ji so ya seed di ya nọrọkwa nwayọọ taa na-ele anya meanwhile di ya na-ata ahụhụ na biznes ya na sọfa setback ya wepụtakwa ego wepụta fon ya mere the pastor transfer n'ọwụ seed ọ na-eso oyi ị na-eso oyi gịnị iso ibe n'ime ị na-eso oyi na nke pastọ na-erijuola afọ you understand na-erikwa from ndị ọzọ ya bụrụzie nke ị ga-enye dị gị were gị anya nyanwa otu ụfọdụ ihe ndị a na-esokwa na akọsụ problem o nwere ike pastọ ahụ la the man akpọrọ the woman kugbuo ya ọ bụtụkwa ha na-etiri get out of things ụfọdụ ụmụ nwanyị na-ahụ pastọ ha dịka Chineke ị ga-ahụ ụmụ nwanyị efere n'ijibeghị tiri di gị nri pastọ bịa ibutubere di gị ikpere n'ala nye ya nri ka ebu iri pastọ ikpere n'ala sapụ ya na-adịkwala gị mma Father in the Lord ha agbakwa nkịtị a na-eri onweghị ike ịkọrekt ị na-aghọta ọchị ya wụchi ụmụ ihe ndị a ụfọdụ ihe ndị a the problem na-awụ anyị nwa na-agwa ihe ndị a anyị anaghị anọ mie ya egomie agwaghị ihe asị gị nwawu nwaanyị agwaghị ihe pastọ sị gị nke a mere ịlarụ n'ụlọ kpee ekpere over it because there is no deliverance if you don't believe. Yes, it's true. Ọ gụọ na onwe gị ga-edeliver onwe gị before ekpere pastọ kpere awọ n'ime ndụ gị. Now pastọ gwacha gị ha gị lọta bịa kpee ekpere si Chineke lekwa ihe pastọ gwara gị lekwa this lekwa that ya take control. Now gị jizie nwayọọ watch ama ihe ahụ ọ gwara gị ma ọ bụ eziokwu ma ọwashi. O nwere ike ya bụrụ na ọwashi but ị ga-eji nwayọọ na-ahụ ebe na manifest. Exactly. You understand? Gị na di gị ebiri n'udo ụfọdụ ụmụ nwoke the same thing na-emekwa ha pastọ bịa agwa ha ndị friends ha na onwe ha sef na-esokwa ya sị gị na nwunye gị nwere spiritual husband na onye nwa with the problem gịnị bụ spiritual husband ahụ ịhụtụla ya before ịmaghị ya you understand now unu aga-akọsara ndị enyi ihe ọbụla gị na nwunye gị mere n'ụlọ gị ga-akọsara enyi gị nwoke enyi gị nwoke anyị ma uche ọ dị ebe nwunye gị ahụ nọ o nwere ka ọ na-achọ ịta dị woman ya sị gị mee ya otu ọ tụkwa ya nwe opportunity batazie bịa saa ya ata dị woman enwere ụmụ nwoke ewu a na-ekwesịghị ịgụ ha takasị na nwa because ihe ha na-ata takasị nwa yes ihe ha nọ bụ ịta ụmụ nwaanyị ndị mmadụ ha ga ka ha gaa kwụọ jollof in that case ha agwụwazie sị diga lekwa ihe ọ na-agwa m like I have a friend the girl o nwere one guy ya na date now ihe ọbụla enyi ya nwoke ọma enyi nwoke enyi ya nwoke ahụ now ihe ọbụla enyi ya nwoke a ga-aga discuss with enyi ya nwoke ahụ ewere ya bịa agwa anyanwa you understand nke ọbụla ọ gwakwara ya bịa agwa anyanwa ma jụọ ya wonye si ya kedu ihe wụ plan this guy this guy chọkwara ịta gị ịnatakwa ego ahụ ị na-enyekwa the guy you understand because ọ na-ewerekwa ego anya the guy na onye che ya ahụ nke ewerekwa ya ga-agwa ya nna this guy nwugo nna ha anatala ya ego ọ na-awụ ịtachakwa ya eweta ego ya eshie nri diekwa so na ya nwe utu ya adịwa ya
from there now ya gwa the girl ihe ndị ahụ na-agwa the girl ma ike imebi obi da girl ya ga-merụ daga ya exactly yes ihe na ọ bụdokwala that ihe ime ihe ike ha ọ bụ ihe ike ahụ you understand so ọta ihe ndị a nọta wụ anyị niile kwesịrị ịnọ ọdụ tiebere nwoke ga-echebara ya onwe echiche nwaanyị echebara onwe echiche maybe gị ready if you think you're not ready don't get married or even get into a relationship. You have to be committed. You want to get into that guy nke a emere arrest gaga gbuo enyi ya nwaanyị yes he was arrested mama ha sị enyi ya nwaanyị emere ọsọ mere gịnị that na ọ chọghị ikwe na ya nwa ma ọ ga-ekwe okay ma ọ wụọ ya nwa nke agaghị bụrụ enyi ya nwaanyị kaliri elu ya sị ma ọ kwe gị na onye ọzọ agaghị ahụ ya. Do you understand? Why? Kind of problem. Yo, Gịnị immaturity. You understand? When I talk control, manipulation. Ọcha anyị na-akọsụcha ụmụ ihe ndị a. Ihe ndị a na-awụta mgbe anyị na-ekwu the first time I bidoro m si na ihe a wụ inferiority complex. Yes, inferiority complex. You understand? Like I have a girlfriend like yesterday, day before yesterday when I put up on phone. Ma jụọ gịnị na-eme gị? Ya sị that someone broke her heart. Ma sị why? What happened? Yeah, when I am the guy you made it, how can the next day the guy got proposed to another person. They've been dating for 1 year. Hello. I want to hear the guy. I read the next day I got proposed. And that thing alone. Get you as it? That thing alone. Get trigger more girl. Look, I mean, exactly. Yes, no. Me to go nyata kwalaya. Half ya can go only choro ya. You understand? That happen. It must get tired. Yes. Ndị bekee na-akpọ red flags akwụya. Biko kama ajụtụ ka ihe filire wo early signs ka ihe wo ihe ga-ahụ na nwoke ga-amara na mba nwoke a ọ ga-ekugbu mma mba ya la relationship. Sayensị ya juru eju. Iwe ọkụ otu. O nwere iwe ọkụ. O nwetakwa juru eju. O nwere sọmọfụ ụmụ nwoke. Nwere ndị na-pretend. Onye ka na-ekwu o nwere sọmọfụ ụmụ nwoke ọwụ ịmata ndị ha awụ ka abịa gwa nwa ha mgbe ha ga-abịa jụwa gị what kind of a man do you need? Kasi Ghana how want a man that beats a woman up? Ha nwụrụ nwa nkata ha. But ị chọrọ ịmara nwoke akọ nwaanyị n'ọtụkpasụtụ nwoke iwe. Yes. Mara okwu si ya n'ọnụ na-apụta. But ịmana ụlọ dịka ụmụ nwoke wa abịa ha sị ka ọ nwụ na ị nọ m n'akụkụ ya. Nke a machicha gị ntị. Ọ dị na ka anyị na-ekwu onye na-akụ mmadụ ihe a na-hide ya hide. Ọ ga-ebido from ịma ya. Ụfọdụ ha na-hide ewu. But at a point, maka onye chọrọ ịlụ nwaanyị ọ nwere ha decha ya chere ụna kọtụ cha mgbe ị batarala marriage ahụ. Nwaada ka njikọ agbagede gị olesi ma gị na onye ha akpa ga-akpa o mana gị na onye ha akpa onwe na-akụ mmadụ ị ga-ama olesi ma ọzọ ọgwedị long distance. Enwere m experience ahụ ị gaghị ama. Nne enwere m the experience. Ị ga-ama ihu ya dị very innocent. Ọ na-abụ na alụrụ. Ọ ya akpata ihe niile anyị kpara nwee anything na ya alụọ ọ mgbe ọ gara egbu m. You understand? So I'm just trying to tell you that na ihe ndị m na-agwa gị were out of experience. Nna like ije omume example. You understand? So that you will learn. Ị ga-eme mistake ahụ. You understand? Onye a na-awụ onye na-ahụ ya ọ na-agaje n'ụzọ. Ị ga-ama onye a ga-azọgbula ahụ. Onye mechara mma ịma m. Ana m ji aka ọdụ defend onwe m. Ị ga-ebu ka na pịawa yi. Akwa mụ aga You understand? Now, ihe a na onye a my parents like it ya. You understand? All the too calm, too loyal to a fault. Asị gị na onye a ga-eme nwere gị ekwe. Onye mechapụgide m na nkọli pipo. Nna agwa gị m na-agwa gị with experience and facts. Ma ọ nwụ na sometimes ị na-enwe red flag ị na-ahụ ya. You don't see it coming until you enter. Ịbaghayela mgbe ahụ na-ede echichaala ya agba gị nkịtị. The love eburule n'oge. Mgbe ị ga-alụ bụ mgbe ị ga-amata ihe ahụ. Mma mechasị m chai. Ọkwa na-ema. Mmakwara. Ị ga-amakwa na o jiri gị sign. You understand? Onye maka m kwesị gị a na-ahụ sign ndị a.
sometimes Ha nwere ndị na-adị very manipulative ka njọ mana enwekwara ndị nke ha ị ga-ahụ ha ngwachi ka njọ Enwere ndị nke. iwe wekwala gị o anọ na your own experience anyị na-aghọta ọ bụrụ na ka mme gị nta as like doubt ihe na-ekwu ị na-aghọta because na-efili that na ị ga na-ahụtụ like signs ụta na asị maybe onye ahụ kwuo okwu ime ụmụ ndị na-adịkwa calm ha na-adị very calm like ha na-adịka ala arụ ala but ọ nwere onye ahụ gị o nwere ihe ga-eme otu a ọ wadịka onye ahụ nwere ka o lee gị makwanụ ime wadịka okwu nwere ka ha ya atụpụ but ọ nwere ka ọ ga-act your like onye na-achọ ịjụ like o gosi gị like my sister gosi gị a na-agwa gị sọ onye a na-agwa gị onwe m ọbụla wetụrụ iwe gịnị ihe na-achị ọchị mana mgbe gị na ya abụọ na-eme ihe enyi nwoke na enyi nwaanyị onwe mgbe gị na ya bitu for like 1 month of course 2 months 2 months he never showed anything emechaga village anọchakwa ihe na nọ na village ha enweghị anything so onwe m ọbụla ịkpasụtụrụ iwe like ụta na-asị gị ịkpasu iwe ga-eme ọ bụrụ nke ahụ m na-akpasu iwe you understand mkpasakwa iwe mbịasị ya hafa now iwe ọ dị gị sorry no no problem nke ahụ agala now which means onye ahụ ọ nọ emission you understand ọ nwere ihe ọ bụrụ obi na-abịa ya sị mma ka ahụ agala meanwhile obi ya n'obi resentment do you understand na-echekọla pak na park dị anyị naghị nna ahụ gị hacha ihe akwa ezigbote mmadụ na mụnwa na m eme selense ịhụla na mụnwa na onwe m na-eme selense ya nwa na-eme everything ọ na-ekwete m mesa aka n'ala onye mejisi gị n'ihu onye ahụ dị too good to be real na onye ahụ enyo m sị gị sometimes you don't see it coming some na ị ga-ahụkwa ya mgbe ụfọdụ enwere ike ịkpọ onye ahụ ọgụ ma ga na-akpọ na fon onye ahụ ga-akpọ aga na-akpọ gị yes you understand mgbe ọla ịhụrụ onye ahụ anaghị akpọ gị n'ala azụ iji nwayọ park ya because you see this thing called love it can be one-sided no once you cannot be one-sided you just quietly withdraw yourself yes exactly walk away o nwere ụfọdụ ụmụ nwoke ọrụ na you go mad over na them go mad over you let us anya bụ dị mma ị na-eme nne m na-enweghị ewe ịkpọtakwa gị withdraw ịtụkwa gị na wọchị ya ma na wọchị ma ịma ihe ndị na-awụ o nwere ihe nwetara these days owo somebody can be attracted to you but not interested in you. ọ nwere ndị ga-efu ka akpa rice ha tụrụ gị ka nnu just nnu otu tụrụ gị ka nnu but ifu ha ka akpa rice were aka abụọ fukọta ha otu a maburu ha maburu but ha tụrụ gị ka nnu like this but you won't know but the only thing ị ga-just ji nwayọ na onye nwawe ihe mere kwesị ekpere dịkwa mma ekpere na-aga ekpere Wednesday afọ ekpere Wednesday ji aka gị kpere afọ nke Wednesday ha ga-agba gị nọ nke gị nwa you see that man follow him is your own ọ bụ eziokwu ma ha ebe ihe na-ekwu gbara gị baba gị ya were picture sị gị ọ wụ onye ekpere a na-akụgbukwara gị n'ụlọ sị gị kpere ekpere na-ekpe ekpere a na-amanipulate o nwere ọwụda eji ọgwụ jizọnwe na ọ ga-echenji ọ ga-agbanwe a ga-eko ya akụcha ya ọ nọrọ ụtala echiche ihe ka m mere echi agwa ya sọ ọwụ na ndị vileji na-ebo ya mere ọ na-achịkwa akwụkwọ ya ọzọ ọwụ takeshikwa osi na Chineke kugbo ya naanị ya ọkwa naanị ya ọwụ ndị ọzọ anyị na-amaghị you understand when they na-amaghị Akwa Ibom pastọ ji mma ụta gbupụ nwunye n'isi akwa pastọ ịhụnanya ya ekpere Wednesday pastọ kwa mmadụ onye ọzọ ga-asị gị na pastọ ahụ n'ọkwa jealousy and insecurity ihe nwoke nọmba 1 enwere ụmụ nwoke na-eme ha na enyi ha nwaanyị mebi ọ dịla otu dị oshi na-akpatatu ego na-apụta igwe nọ jealousy insecurity anger ahụ igosi ma ihe na-enye na-ebiazi iwe abịazi onye ahụ ihe niile zụkọtazi ọnụ once you're temperamental onweghị ihe na-aga emepụ exactly you understand anything ị hụrụ ọwụ onye ahụ dị njọ even onye a nwere ike na-acha acha otu ihe ọzọ ga-anọ gị ọnọdụ eme ọkwa nza kọl masị gị onye onye ahụ na-asị ya hịrị gị ihe na-ele onye onye ọkwa ha ewere fon
onye hụ nọmba akpọrọ gị onye kwana onye a mgbe gbakọ ya ji kpọkọ nwanne gị nke gị na-ekwanụ You understand? ụta nkwechebi So ụjọ atụwa gị ị na-aghọta iji ekwulizi ụka gị ghawazi ụgha and from ụgha ahụ ị na-aga na ọ bịa matakwa na ọ ụgha ya kwụọ gị kporokporo kwụọ gị kporokporo n'ala gị ruo oge asịfe ahụ na-eme ha ka mma a na-eme ụfọdụ unu na-ewele iwe o nhụkwa ebe nwaanyị na-akọtakwa nwoke ma atọkwana ihe kpọkọrọ n'ụlọ ọ wụghị ekwo ihe no amụwa I won't advise or even support that one if you think it's going bad walk away you understand ọwụ na o were bidosiri ngwongwo gị mekọta ya pịrị ya pịrị ụla tiyo papa house a sị ewughị ili ma ya na ozu ala gị o nwere content m lere the all this morning ka m lere sef a guy na-akwụ the lead ihe everyday ya na-akwụ ya ihe na-akwụ ya ihe ọ kọchakwa ya ihe ya lọta ya were flower zụtara ya flower zụtara ya gift the girl na-achị one day the girl apụ ịga ihu enyi ya nwaanyị the guy akpọkọpa ilele ya ahụkwa the video ya ahụkwa ọlụ the guy ọza gị ya hụ second call ọza ya lọruteze the guy ya were mama gbuo ya she just died but mgbe ahụ o kwesịrị ịla that first time ọ laghị ime ha na-ekwu okwu ịma ndị adịkarị violent ha wụ manipulators ebe chetara na o nwere mgbe onye a na-emere m ihe dị ụta onye a dị good onye a adịrị m stingy onye a na-elekọta m otu a mana ọ na-akụ m ihe m ga-ejiri ya akị na-aghọta ndebe lewe dịka dị mma ịpụ abịa na-ara gị ahụ social media across them onye ahụ oke ọchịchị ọwanye ukwu akị na-aghọta ọwanye ukwu ka a na-akpọ ihe ahụ ilele anya adị ebe m ịla gị sheweta ego nwoke lenye gị gasị ngwanụ ụkwụ agbaji gị aka agbaji gị you can come out and get something for yourself onye mo jidere mma ma nwoke ma nwaanyị nwee ihe ha na-eme eme gị o nwere ndị na-aga atọrọla enwekwara ụmụ nwoke ndị wụ ha lụọ gị asa nwaanyị ha sị gị gaa nụọ you have to stay at home mgbe ahụ ịhụ anyị nke ahụ gba ọsọ ị ga-ebeli ya ga-eji ị ga-epu ụzọ jụọ ya ajụjụ si ya nna olekwana ihe anyị na-aga egige eme about mama arụ gị ọrụ olee otu m ga-esi na-enweta small money because ọwụ ọ chọrọ ịzụ pad ya bịa ọ sị gị na ọ ga na-akwụ gị salary every month a ga-akwanye ya akpa ya bụrụkwa na ọ ka ị nọ lekọta redio ụmụ ọwụ na-abụ ụmụ ha you understand ị ga-elekọta ya maka elekọta o wee simple thing but ị ga-epu ụzọ nye ụba mata anya very well na ihe o nwekwa ndị wụ ha bido n'isi mbụ eweke ma ha labatara ha na-eme as time goes on ha bịa withdraw iwa ha agbakasịwa dị ịma n'ime ndị anyị na-enwe inweta ndị dị mma enwe onye dị mma let me tell you ihe m mụtara na take the bad one and turn him to the good one. The bad and Jukano. The bad and Ojo Highland, you want your happy. You need your peace of mind. You need your peace. Your peace matters. Exactly. Because in Wahela, every other that thing more. I never keep that day. Your body clear wine. I never. That day the baby keep giving. Oh no, got another. So just make yourself happy. Ilanya marriage work. iwe ga-ewekwu di ha ga-esi ka ihe mere mma ha afọ gị so that ọ ga-anọ lekọta na ọta a nwere certain age ụmụ gị ga-eru ga akpọrọ ha nwekwana ebe aka gị ga-eru nne m onye nke na-ekwere ka akpọrọkwa na-ege ha otu nwaanyị side otu nwoke side ebe m dị ya na di ya na everyday kwuru gburu
the woman ama aka nwana ụmụ ya ndị nke ya na ha ga-eso ha naanị ofu nke nwoke si na ọ ga-ala nke ọbụla ya nọrọ bute mpe ya ndị nke ọzọ ọ matara esoro ya ala bọtụ naanị nke ahụ na mpe ya nọ ya ma ebe ụlọ onugbu na ọ dị happy. But every day that time every day ga-ahụ the woman ọ nọ n'ime farm every day ọ nọ n'ime farm ọ na-avụ ya na-abọ na-eme this eme that ike nweta still the man ama ngasị na ọgbọ nweta dị ego ya were ga-agba bet Naija okwu ngwa ngwa visual nke ha na-akpọkwa visual nke a na-egbu ngwa ngwa onye okwu ngwa ngwa onye a gbara ya egbu ngwa ngwa. so onye wa kedu ihe ị nwere ịgwa ndị ụwa kedu ihe ị nwere ịgwa ọha na eze ma ọ bụ ịkọwara ha akụkọ ha ga-akọrọ ụmụaka na skuul ụmụ agbọghọbịa anyị ịkọwara ha ihe ha kwesịrị ịmara ihe ha kwesịrị ịnụ ọ bụrụ na ha hụ na nwoke dị ụta ndụ ya dị ụta ndụ ya dị ụta ụtọ ha kwesịrị isi eme onwe ha ka ihe nwere ịgwa ọha na eze. Okay, ọha na eze ndị ọma a sị m ihe m chọrọ nke m gwa unu first of all bụ ndị nke ụmụ nwaanyị ndị nke tolitere etolite nọ na-adị bụ ndị m chọrọ ịgwata togonu first. Were ntị gị nọrọ. Were ntị gị dọrọ ntị gị abụọ aka ịlọta the man lọta n'ụlọ ya na-eti woro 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 ọ dịghị gị possible were mmiri kpụrụ n'ọnụ maka mmiri ahụ tafụ gị nwụ. You understand? Yes. Because otu nwaanyị gakwuru mama ya si ya mommy this man na-akọ m ihe everyday mma ya sị maka gịnị ya sị na ọ chọrọ igbu the man ya sị ngwa bịa hụ ebe anyị ga-aga ha aga na nke baba ya bụrụ no arrangement between mma ya na the man ya ewere ihe ọ dịka powder nye ya tiruo nri ọbụla ị na-etiri ya gị tatatụ the thing small but ihe onye na-alọta buru mmiri n'ọnụ ekwekwala ka mmiri atapụ ọ tapụ ị ga-anwụ ị chọrọ ịnwụ ya sị mba ya ala ọ maghị na ihe ahụ emeghị ihe ahụ na ya just ordinary flour ka e nyere ya ihe ahụ ọ bịa aka ya kwa ya mixie ya now after 7 days ya gaghachi mommy achọghịzi m igbu di m ebe m na-emetaziri ya ihe ndị niile o rikọtara amaghị ihe a ga-eme ya mme ya sị ngwa bịa ka ga na nke baba ha eru ebe ahụ aka ya ajụ ya gịnị ya sị ọkụtụbe ya ihe again dị mana asị ya ọkụbeghị ihe kemgbe 7 days ya sị mba dị mana asị ya hụrụ ihe na-eme gị chigi n'ọnụ. Do you understand? Now ụfọdụ ihe na-eme anyị isi anyị nwawa ụmụ nwaanyị n'ọnụ jirikwa ya n'aka na ụkwụ ụfọdụ isikwa n'aka ụmụ nwoke na ụmụ na ma aka ha ma ụkwụ ha ma ọnụ ha ma the third leg because ihe ndị ha na-aga na-akụgharị jollof with ụmụ nwaanyị ndị mmadụ I don't understand it. Ụfọdụ ụmụ nwaanyị ha na ha na-akọkwa aga-ashikwere ha anya wụ ha lọtazie n'ụlọ ya wụrụzie you understand. Now abịa na nke ụmụaka na-etote aga m asị nne na nna otu anyị isi azụ nwaanyị si ya kwanyere nwoke ugwu chirikwụta nzọ nwa gị nwoke ya kwanyere nwaanyị ugwu ọ bụghị punching bag ka a na-akpọbatara ya n'ụlọ ọ chọrọ ịgị gị ịlụ ọgụ onye nwoke ibe ya apart from ịga na nke nwoke ịgakwuru nwoke ibe ya ọhụ ha ele ebe blọk indọstrị nọ akpụjuru blọk ya suwe ya ma o zuwa gị blọk ahụ ya kwụsịkwala. Exactly. You understand? Because nwaanyị ahụ wụkwa mmadụ nwoke wụkwa nwa mmadụ so otu ọbụla isi mee onye nke a marakwa that na one day kwa ọ ga-erutekwa gị ọ ga-amụ nwa. You understand? So everybody need really happy make sure that na I dị okay ma nwoke ma nwaanyị. Then na school ndị teachers ayekwa ọwụghị everything no parents anyị ga-akụziri gị ihe ekwe kpọọ gị as a teacher you need to teach them some things too. Yes, because ọ bụkwa ihe ụmụaka na-amụta na school. Yes. Now ịkọwakwa gị egwụkwa ha sị ha onye a ihe ahụ nwoke ị ga-akwanyere nwoke ugwu nwoke lekwa this limit ị ga-akwanyerekwa nwaanyị ugwu. You understand? Enweghị onye one island enweghị onye karịrị ibe ya onye ọbụla amụrụ ya otu esi mụ ibe ya onwe onye amụrụ karịa so onye ọbụla ga-akwanyere ibe ya ugwu. Then ọgwụkwa nnọọ ihe nọ na chọọchị a na-eprichi ndị pastors preach kwa the same thing ka onye ọbụla amata that na onye ọbụla nwere ugwu ruru ya ruru onye ọbụla o ruru onye ọbụla ma nwatakịrị ma okenye onye ọbụla o ruru onye ọbụla. Yes. Onye ga-ekwu ma ị control onwe onye na-anaghị ewe iwe onwe onye na-enweghị demon inside of them
Half for the iwe, because that you see that thing called iwe, anger. All this thing, the punishment you give to yourself. So I don't know the reason why you get they give punishment to you. Nah, and again, tired, BP get rise. You move for it. Or highest new boy, or which is ya will cricket. You understand? Or they get lucky at cricket. Akuboy, we are tired by your young move for your pay. Yeah, Giaga. I got on yours. Attack on yours. Ọhaneze ndị Igbo, anyị ebịala ihe njedebe na ihe omume anyị ata. Ihe m were ikwu abịrịba anyị tụrụ ilu si anaghị agwa onye iberibe ka ọsọ mba anwụ. Anaghị agwa onye iberibe ka o shi na anwụ wepụ. Ịmana asụ ga-asụ onye ikwe, memakwana ga-asụ ga-asụ biri na pụta gị. Ọ bụrụ na ị baa n'ezinụlọ ọgwụ ma ọkwa na ị bara di, ị gara ịlụ alụmalụ di na nwunye. Ya ọ bụrụ na mgbe niile dị nwoke na-akọ gị ọkwụọ gị taa ya ọkwụọ gị echi oyi na ịma na ihe ị na-eme bụ ihe dị mma ya ọ bụrụkwana na ihe ị na-eme adịghị ya nwana mma madam jiri nwayọ kwakọta shift to 2 ndị nwụrụ anwụ apụtabeghị ọ bụla naanị ihe mmụọ ma m ga-ekwu ọ nụrụ ya ọka ibiri gị ebe nwaanyị na-akụkwa gị papa gị go your papa house go stay asịrị he who runs who live who fights are running you fight and run you fight another day dada beg unata unejirikwa nwayọ anaje love unejirikwa nwayọ. Ọhaneze ndị Igbo, anyị chekwara ikere unu otu si nọnyere anyị na ihe omume anyị abịala na njedebe nke ihe omume anyị ka na-azakwa Ifenkili, anyị nọ na TikTok, anyị nọ na Instagram, anyị nọ na Facebook, anyị nọ na YouTube, anyị nọkwa na Twitter nke ndị oyibo kpọrọ X. Anyị ka na-azakwa Ifenkili ebe anyị na-ekwu ka o si kwụrụ. Anyị ga-afụ n'ụbọchị ọzọ izuụka ọzọ nke na-abịa abịa. Ngwanụ ka ọ dị n'ụbọchị. Bye. Ifenkili Podcast.